ewerigo Chukwu okike ihe m ga-eme nwoke mụ na ya na-abọ bi ama ndọsị mma. Ofu nwa agbọghọbịa sị m na ewerigo Chukwu na ihe a ga-eme di ya ama ndọsị mma. Ngwesị ya nne kedu ihe ọ bụ? Ọ sị bụ na di ya na-akụ ya ihe ka ụmụaka. Ya mee ihe otu ọ bata o welu belt welu ihe n'ịmara na-akụ ya ihe ka a ga-asị n'oru ka ya gbatara. Ngwesị ya nne ọ sị m enwesị ya na-akụba gị ihe ị na-anụ be nna gị je kọọlụ ndị be nna gị ma ọ bụ ị na-anụ be nna gị je nọlụnụ maka na relationship bakwara nke nkụ mmadụ ihe ọkwụnụ fụlụ m aka m na ụkwụ m adịrọkwa ya bikos o nwere onye ma ebe ndụdụ mmadụ. Ị mara ebe ị ga-akụ nwaanyị ahụ ife kịta anụnwa ọ daa mi ebilizini ọkwa ịghọtago. O wee sị m nne nsị a ọ sị m na ya na this man bido from scratch wee tala afụfụ wee luo kịta oloke ego batara o wee gbanwee wee bido ịkụ ya ife. Na ya amụtasịgo ụmụaka na ife this guy chọrọ bụ ka a hapụ lia afụfụ niile fa na-abọtalụ ka a nababe nne ya ka o jee kpọta nwaanyị ọzọ ka ọ bịa libe aka afụfụ niile ya taa. Na ya malụ this guy mgbe o nwere anything from one bedroom ha wee tagide afụfụ oloke ego bịara wee chọkọ ha pịa. Na ya ma hapụ this guy o maka ụmụ ya and na ya ma hapụ this guy maka ihe ha akwayagoro ghọtago. Na ya hapụ ya ọ bụrụ nwaanyị ọzọ ga-enjoy ya. Ọkwa ifugo. Ka m dobegodo okwu a ebe a ka m wee banye n'ihe nji maka ya wee kọba akụkọ. Ihe nji maka ya wee kọba akụkọ bụ na mgbe ụfọdụ mmesie post tinye nkwure na nwaanyị na-akwụghalị ndị mmadụ asị nwoke kwụsịkwa ile ihe o si na ọ ga-egbukwa ya na ọ ga-egbukwe nwoke. Ka m jụọ gị ọ dịghị ka nwaanyị nkwụghalị ọ na-egbu nwoke? Ụfọdụ n'ime ụmụ ha abụrụ ụmụ ha o ha amaghị na-anụ nwaanyị afọ. Ụfọdụ ga-esi be di ha sef maka na di ha ezuru ezu je mụọ nwa n'ezi ogbugo di ha. Ụfọdụ ga-esikwali be di ha ọ bụla afọ ime from be nna ha bata be di ha mụọlụ di ha nwa na-ekoghelikwe na nwaanyị na-akwụghalị bụ nke ịfụlụ n'anya which means na ihe na-egbu nwoke ya bụrụ nkwụghalị. Ihe nji wee kwube ihe ahụ maka ndị na-akụ nwunye bụ ihe ị na-akụ nwaanyị ife like this woman kịta ọ chọrọ ịna maka afụfụ ọ tagoro and ọ chọrọ ịhapụ ụmụ ya mana this man na-achọ ka o welu nkụ ihe wee chụpụ ya. Idute nwa mmadụ osolu gị taba afụfụ ọtasị afụfụ ịkụbi ya ihe ka ọ na ka ị wee je kpọta nwaanyị ọzọ. Ọ bụrụgodu na ị nara akụ ya ihe ka ọ na ịkụbazi anya ihe maka na nwaanyị ka ọ bụ maka na nwunye gị ka ọ bụ ị na-akụ ya ihe maka na ịkalịlị ya ọkụ ya. Chee ka m jụọ gị nwaanyị afọ ị na-akụ ihe ịma na o nwere ihe ọ ga-eme n'uche gị na o nwere ihe ọ ga-eme ịma ihe o nwere ike ime. Ịma na nwoke bụ alụsị nwaanyị na-enye nri. Yes gị nwa bụ alụsị bụ dike ịkwụghalịsịa bata nwunye gị ma ajọ ihe kọbịa ịkụsị anya o sie nri butelu gị lie nnu ma ose ma ogili o tinyelu n'ime ofe afọ o sielu gị that's your favorite soup o sielu gị. Ịma ma nnu na ose ka eji sie ka o nwere ife ọzọ etile na o ji asọ otu o si asọ. Ịma take care of your woman o. The worst thing ị ga-eme bụ iti nwunye gị ife. O nwere ife dịka itisie mmadụ ife ịnalị ya akwa. Ịma ntisi nwaanyị ihe n'ala ya akwa asị na ụmụ nwoke na-anwụ ha na be anyị. Yes maka na ada echeki ka amala ife gburu ha. Ada echeki na onye nwa apaghị anya. Ọ bụrụ na nwunye gị pụọ ilo kịta nweta nwaanyị nwoke ọzọ dị ya mma na-treat ya very fine na-eni ya anya n'iru ọdụ happy with that guy and ọ chọrọ ịhapụ gị maka afụfụ gị na ya na-abọta maka ụmụ ya. Kedu ihe ọ dụghị ka ọ ga-eme gị ma ọ bụrụ na ị na-akụkwa ife n'enu? Onwekwa ihe nkwulo onwekwa onye nsio kama na anara asị onye maala ihe pụọ n'amụ inu ka nna atụ. Kedu ihe ọ dụghị ka ọ ga-eme gị? Mgbe afọ nwoke na-emegbu nwaanyị o megbukete nwaanyị sị na afọ na-ekokwenu nwoke na afọ na-eko nwoke anụnwa a na-ekwu asị na nwunye ya akwụghalịba. Ọ gwele ka ọ bụrụ nkwụghalị ka ọ na-akwụghalị maka na ọ bụrụ na nkwụghalị ka ọ na-akwụghalị ndị Igbo ama nsị dat na nwa ọbụla nwaanyị amụrụ be di ebu nwoke afọ nwunye. Ọ
bụrụ na ọ na-egbufe ọ kara igbusigo fa ncha niile. Ịghọtara ebe m na-eje? Ọ bụkwalụ na ọ na-abụ nwaanyị akwụghalịba ogbuo di. Kedu ihe kpatara na ọ ga-abịa ịbata na be ndị ụfọdụ ọ bụrụ ha nwamụrụ ụmụ na-abụọ, onye ezi amụọ ịbụọ, mana nwoke aghara ama hapụchazi ihe a na-ekwu DNA maka na DNA pụta ọkwa ya. Ihe m na-achọ ikwu wee bụrụ, unu etizina nwunye unu ife. Nwoke emegbuzina nwunye gị, emegbuzina nwunye gị, maka na nwaanyị na-esi anya ka o si ahapụ afụfụ niile ọ taala gị, ụmụaka niile ọ mụọlụ gị, iwe si anya naba ka ije nụta nwaanyị ọzọ. Chukwu makwalụ gị ebele o, maka na nwoke bụ alụsị nwaanyị a na-enye nri, itisie nwaanyị ife, mesie nya aja ife, kwụghalịsị abata, o sie nri bunye gị lie. Ee, ọ gwụsịkwanụ ka ọra m n'ọnụ. Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ. Ma nyekwazịalụ m aka tụsa ozi a ka o ruo ndị ọzọ ntị. Ọnwa ife ị nwere ịtụnye